otu ọlụ OCHA Brigade n'aka mkpirisi abụrụgo ndị nke egosipụtara nnọọ nnabata dịka otu ọlụ ejezi kachasị wee lụọ ọrụ site n'aka steeti a bụ Anambra ma bụrụkwazị n'ime otu mkpụrụ ụbọchị 1,000 bụ nke gọvanọ Chukwuma Soludo malitere ọchịchị n'ime steeti a. Onye nta aka anyị bụ Emmanuel Okonkwo bụ nke ga-ewetara gị ya bụ akụkọ n'uso. Ya bụ onyinye nkwanye ugwu n'aka onye isi ụlọ ọrụ OCHA Brigade. Onye isi otu ahụ bụ Maazị Obinna Mbọnụ kwupụtara na ya bụ ụlọ ọrụ tụrụ ya bụ ugo site na mbọ dị iche iche ha na-agba ịhụ na ogige ebe obibi niile dị na Anambra steeti dị ọcha otu o si wee kwesie ma mekwezie ka ndị Anambra mụta ịdị na-edebe gburugburu ebe obibi ha ọcha ka ọ na-anatazi ya bụ onyinye nkwanye ugwu. Onye isi ụlọ ọrụ OCHA Brigade bụ Comrade Celestine Anere gosipụtara afọ ojuju na obi ụtọ nwere na ya bụ onyinye nkwanye ugwu enyere ụlọ ọrụ ya ma kwue na ya bụ onyinye ga-enyeziri aka mee ka ọ gaa n'iru ịnụha ọkụ n'obi ime ka Anambra steeti dị ọcha ma bụkwaziara ebe dị mma ndị mmadụ ịbịa biri ma zụọ ahịa. Site n'Ọka, abụ m Emmanuel Okonkwo.